Chineke mee ka obi dị ọcha n'ime anyị. Sọnde nke abụọ na Advent Collect. Onye nwe anyị nke dị ngọzi, onye meworo ka ịdị akwụkwọ nsọ niile izi anyị ihe, kwe ka isi otu a na-anụ ha, na-agụ ha, na-arịba ha ama, na-amụta ha, na-atụgharị ha n'obi anyị, ka anyị wee were ntachi obi na nkasi obi ike okwu nsọ gị nwee olileanya dị ngọzi nke ndụ ebighị ebi, na-eji ya aka mgbe niile, bụ nke ị nyewere anyị na onye nzọpụta anyị Jizọs Kraịst. Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke ịmara gị bụ nwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzi n'oru dum, na-alụrụ anyị ọgụ, bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka a ghara ịtụ egwu onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara ya udo were n'ọtụtụ ụbọchị taa, were ike ukwu gị na-alụrụ anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba n'ụzọ ọbụla dị ize ndụ, mee ka edozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. The band. Amen. Hallelujah. Ọ bụrụ na obi dị gị ma achọrọ m ka ị kwụrụ n'ụkwụ gị. Achọrọ m ka ị kwụrụ n'ụkwụ gị. Ka anyị na-efere ya aka n'ihi ọ dịghị onye dị ka ya. Aga m esoro ndị mmụọ ozi na-enye gị ekele. Aga m esoro ndị mmụọ ozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otuto gị na ahịhịa bi n'ọbịa na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ bi n'ụwa na-egbu ikpere na-aja gị mma. Anyị na-asị imeela, imeela, imeela. Aga m esoro ndị mmụọ ozi na-enye gị ekele. Aga m esoro ndị mmụọ ozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otuto gị na ahịhịa bi n'ọhịa na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ bi n'ụwa na-egbu ikpere na-aja gị mma. Anyị na-asị imeela, imeela, imeela. Aka ya, aka ya, aka Jehova na-eme mma. Ọrụ ebube ya nke na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ya tata. Aka ya, aka ya, aka Jehova na-eme mma.
imere dị mma o, imere dị mma o, ndị nyere anyị mma o, Jehova imere dị mma o, imere dị mma o, na-efere ya aka, imere dị mma o, imere dị mma o, Chukwuma imere dị mma o, onye na-ememe imere dị mma o, anyị na-asọpụrụ gị o, imere dị mma o, Chukwuma imere dị anyị mma o, o imere dị anyị mma o, imere dị mma o, imere dị anyị mma o, Jehova imere dị mma o, o imere dị mma o, imere dị mma o, imere dị mma o, ka anyị si ya mamale, mama imela, mamale, anyị si ya mamale, ọkwa gị bụ onye obiọma e, ka anyị si ya mamale, ọgbara nkịtị okwu juru n'ọnụ ya e, ka anyị si ya mamale, eze ndị eze ka anyị na-etu gị, ọ dịghị ihe rara gị n'ahụ ime, akwa ebe kwe dị ka ome ihe siri ike ime ya ụgbọelu ya ị ga-abụ. Oh, we lift your name, we lift your name, oh, we lift your name, oh, we lift your name, Father, we lift your name, oh, we lift your name, oh, we lift your name, oh, we lift your name. Shout hallelujah, hallelujah. Shout hallelujah, shout hallelujah. Imere dị anyị mma o, imere dị anyị mma o, imere dị anyị mma o, imere dị m mma o, Jehova imere dị anyị mma o, imere dị anyị mma e, imere dị anyị mma o, imere dị m mma e, o imere dị anyị mma o, imere dị m mma o, imere dị anyị mma o, imere dị mma o, Jehova imere dị anyị mma o, imere dị m mma o, imere dị mma o, imere dị mma o, imela o, imela o, imela chi nwere obiọma, imela o, imela o, imela o, imela chi nwere obiọma. Anyị ga-aja ya mma si n'ebighị ebi, ebighị ebi ruo n'ebighị ebi, aga m aja gị mma o. Onye o nyere ndụ, ị ga-akwa aja ya mma o, si n'ebighị ebi, ebighị ebi ruo n'ebighị ebi, aga m aja gị mma.
anyị welite ọnụ anyị na-aja Chineke mma, ka anyị na-ebuli aha nsọ ya elu maka enwe onye dị ka ya, ka anyị na-asị ya ọ bụ onye ji ike niile, ka anyị na-efe ya ofufe nke ruru ya. Mepee ọnụ gị na-ebuli ya elu, na-ebuli aha nsọ ya elu maka enwe onye dị ka ya. Ọ bụ Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebi ebi, onye ike niile dị n'ọba aka ya. Bulie aha nsọ ya elu. Ọ bụ ọdụm nke ebo Juda, ọ bụ isi ike ndụ, ọ bụ mmalite na ọgwụgwụ, ọ bụ onye dị ndụ ebi ebi. Na-aja ya mma, na-ebuli aha nsọ ya elu ugbu a maka o ruru ya. Malite ugbu a na-aja ya mma, na-aja ya mma, na-aja ya mma. Ọ bụ onye kere ụwa niile na mmadụ niile nọ n'ime ya. Ebighị ebi ruo n'ebighị ebi, aga m aja ya mma si n'ebighị ebi. Ebighị ebi ruo n'ebighị ebi, o si n'ebighị ebi. Ebighị ebi ruo n'ebighị ebi, aga m aja ya mma si n'ebighị. Welite olu gị na-aja ya mma ugbu a, na-aja ya mma, na-efe ya ofufe. Soro ndị mmụọ ozi niile na-ebuli aha nsọ ya elu. Ọ bụ onye domere anyị ndụ, ọ bụ onye kere ihe niile, ọ bụ onye ike niile dị aka. Na-ebuli ya nsọ ya elu, na-ebuli aha nsọ ya elu. O kwesịrị ya. Malite na-ekele ya maka ndụ nke o domere gị. Ndụ nke dị ugbu a wụ onyinye Chineke nke na-ekpụrụ m ihe na-enye gị. Malite na-ekele ya, na-asị ya emeela. Onye domere m ndụ wee ruo n'ụbọchị nke taa, onye domere m ike, onye nyere m ohere ka m bịafee ya n'ụbọchị nke taa. Butele ya aja ekele ya, na-asị ya nna imeela, na-asị ya nna imeela. Na-ekele ya, na-ekele ya, na-ekele ya n'ahụ ezinụlọ gị, na-ekele ya maka ụmụaka gị, na-ekele ya maka ndị di gị na nwunye gị. Ọ bụ onye domere ha ndụ, ọ bụ onye nyere ha nri, na ha dị ndụ na-eku ume. Ọ maka ebere Chineke. Malite ugbu a na-ebuli aha nsọ ya elu, na-ekele ya, na-asị ya imeela, nna imeela. Na-ekele ya maka ngọzi niile nke o butere na ndụ gị. Anyị nọ n'ọnwa Disemba, ọ bụ onye domere gị ndụ site na Jenụwarị wee ruo n'ọnwa Disemba anyị nọ n'ime ya. O nwere ndị malitere ya na-eru ha ọgwụgwọ ya, ma na-ede ndụ ugbu a maka ebere Chineke. Na-ekele ya, na-ebuli aha nsọ ya elu, na-aja ya mma, na-asị ya imeela, na-asị ya imeela. Na-ekele ya maka ebe na-arụ ọrụ, na-ekele ya maka mmadụ ibe gị, na-ekele ya n'obodo Naijiria. Kelee Chineke nke pụrụ ime ihe niile maka nzukọ St. Michael's. Ọ bụ onye amara ya ka anyị na-ahụ ụbọchị niile, ọ bụ onye ebere ya ka anyị na-ahụ n'ụbọchị niile, ọ bụ onye ngọzi ya ka anyị na-ahụ n'ụbọchị niile. Ndị ugbu a na-ekele ya, na-aja ya mma. Ka anyị na-ekpe n'aha Jizọs. Amen. Bute nzukọ nsọ St. Michael's n'aka n'oche nsọ ya.
mmadụ niile bịara n'ụbọchị nke taa buru ha bụga n'aka Chineke, na-asị Chineke nke pụrụ ime ihe niile, ọ bụrụ ihe ọbụla ha bụ bịa hịa, ọ bụrụ mkpa ọbụla ha bụ bịa hịa, ka Chineke gbuole ha ya. Jiri ohere a bụrụ mkpa ga-ebute n'ihu Chineke, onye kwuru na mgbe mmadụ abụọ ma ọ bụ atọ zukọrọ n'aha ya, ọ nọ ebe ahụ anụ ekpere ha. Tee nsogbu gị pụta n'ihu Chineke, maka o kwesịrị ntụkwasị obi, o kwesịrị olileanya. Ọ bụ ebe olileanya anyị nọ, and anyị ma na anyị na-ekpere ya, ọ ga na-anụ ekpere anyị. Jiri ohere a na-abute mkpa gị niile na mkpa onye niile nọ ebe a n'iru Chineke. Ka Chineke dọtịa aka ya na-egboro anyị mkpa anyị. Ọ bụrụ na e nwere ndị nọ ebe a ahụ na-adịghị, bute nsogbu dị gị n'iru Chineke. Chineke na-agwọ nsọ, na-agwọ arụ, na-agwọ ihe niile. Bupụta ya n'iru Chineke ka ya gwọọla gị ya. E nwere ndị chọrọ ịnọ ebe a ma ha anaghị anọli ya n'ihi ofu mkpa na mkpa ọzọ. Kwee ka Chineke leta ha. Dịka ekpere unu na-ekpe ugbu a, ka Chineke dọtịa aka rute ebe ha nọ. Bụsa ndị ụkọchukwu na St. Michael's n'iru Chineke. Ọ karịrị awa Archdeacon Venerable Prọfesọ A.C. Chukwuọcha. Ka Chineke na-aga n'iru na-agọzi ya. Ka ike niile ọ na-emepụ n'ọrụ Chineke, ka Chineke na-etighachi ya, na-enye ya karịa ka o nwere bifọ. Ka ngọzi Chineke na-aba ụba na ndụ ya. Tiga ezinụlọ ya n'iru Chineke. Ka Chineke na-enye ha ngọzi ya na amamihe ya. Bụrụ ụkọchukwu ndekwa ọzọ ndị ewetara anyị ọhụrụ n'iru Chineke, ka ọ na-amalite ọrụ ya ebe a. Ka Chineke nke pụrụ ime ihe niile gbado ya ume, ka amara Chineke baa ụba na ndụ ya. Ka Chineke gọzie ya dịka ọ na-arụ na Chineke ọrụ Chineke. Ka anyị si n'aka ya nata ngọzi nke Chineke. Tiga ezinụlọ ya n'iru aka Chineke, ka amara ya bara ha ụba. Tiga onwe unu n'aka Chineke. N'ọnwa Disemba anyị nọ n'ime ya, ọ fọrọ ntakịrị ka afọ 2024 gwụ. Tiga onwe gị n'ọnwa ka efuru afọ n'iru Chineke. Dị ka afọ ọ na-agwụ, ka udo nke Chineke ka ya otu na ndụ unu. Ka amara nke Chineke bara anyị ụba. Ihe niile fọrọ ka Chineke mezuola anya n'afọ 2024. Dị ka anyị na-aba n'afọ ọhụrụ, kpee ka anyị jiri ọṅụ na-aba, maka Chineke adịla anyị mma. Kpee ka Chineke ka ya na-eleta anyị n'afọ fọrọ afọ. Anyị ma na ihe siri ike, ka Chineke mere anyị ebere. Dịka 2024 na-agwụ, ka anyị jiri ọṅụ ihe ndị a ka anyị na-arịọ n'aha Jizọs. Anyị na-ekele gị ezi iche anyị. Anyị na-ekele gị maka ohere ị nyere anyị ịbịafe ego n'ụbọchị nke taa. Anyị na-ebuli ha nsọ gị elu maka nwa anyị dị ka gị. Anyị na-asị Jama niile bụrụ nke ga-ebi ebi n'aha Jizọs. Chineke, anyị na-etinye St. Michael's n'ọba aka gị.
onye niile bịara nga ha nwere mkpa ofu na ndị ọzọ. Chineke anyị na-abịa ka ị bịa n'etiti ha bịa gbuola ha ya, ka ha na-esi ebe ala Chineke ka ọ wụrụ ọṅụ ka a na-esi ebe apụ. Chineke anyị na-ekwe ka amara gị bara anyị ụba. Chineke anyị na-ekwe ka ihe niile na-eme ugbu a malite ugbu a na-aga n'iru bụ ihe na-atọ gị ụtọ. Dịka anyị na-anụ okwu gị n'ụbọchị nke taa, anyị na-ekwe ka anyị nata ngọzi n'ime ya, maka ikwuru na akwụkwọ nsọ gị na mgbe mmadụ abụọ ma atọ zukọhụrụ n'aha gị nọ n'etiti ha, ị na-arịọ arịrịọ ha. Chineke anyị eburula ekpere niile anyị na-ebu, ekpere niile anyị kpere n'ụbọchị nke taa anyị ebutere n'aka gị Chineke. Anyị ma na ị nọ n'etiti anyị, anyị ma na ị ga-ana anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amara. Amen. Ka anyị kwado ịnụ Chukwu site n'ịbụ abụ 269. Abụ 269.
na-ekele gị ekele nna nke ebere na amara gị ka anyị ji gbakọọ n'ebe a na mgbe dị ka nke a. Kwee onye nwe anyị ka okwu gị wetara anyị ihe, wetara anyị ndụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndewonu unu abọọla chi. Isiokwu anyị taa bụ ikele ekele. Ọ bụ gịnị? Ikele ekele. Ka anyị bụrụ ndị na-ekele ekele. Na mba ụwa niile gbaa gburugburu, ikele ekele, thanksgiving, bụ ihe dị oke mkpa. Na wiki gara aga, ndị Amerịka mere emume ikele ekele. Mana otu enyi m nwoke jụrụ onye ọzọ nọ na Amerịka, unu kelegekwa n'onye? Maka gịnị ka unu ji na-ekele ekele? Ọtụtụ ndị mmadụ nọ na Amerịka amaghị onye ha na-ekele. Ha maakwa n'ihe ha kele gị n'ihi ya, kama ha na-eme emume ikele ekele. Akwụkwọ nsọ na-akụziri anyị mkpa ọ dị bụ ikele ekele. Ikele Chineke ekele na ikelekwa mmadụ ibe anyị ekele. Ikele ekele na-eme na-ewuli okwukwe anyị elu na mmekọrịta anyị na Chineke. Ka anyị kelee ekele. Mgbe anyị na-ekele Chineke ekele, ọ na-eme ka okwukwe anyị dịwanye ike. Ịmara na anyị nwere agbata obi dị mma anyị na Chineke, inye anyị ike mgbe ọ dị mkpa ịrịọ arịrịọ ihe ndị ọzọ na-akpa anyị. Onye abụ ọma gụkọtara ọnọdụ ikele ekele dị iche iche wee na-akọwa na ikele ekele na onye na-ekele ekele wụ onye họrọ ikele ekele, n'ihi na onye ahụ na-ekele ekele nwere ike họrọ ntamu. O si n'otu siri n'ụwa anya, because ọ bụrụ na ile ya n'otu akụkụ, anyị nọ na Naịjirịa taa. O nwere ụbọchị o juru m n'obi ma abịa chọọchị ebe a, especially ndị papa anyị na mama anyị, ma na-ajụ sị, echi ahụ ihe mere m o jiri ju m obi wụọ ya wụ mbusu m na-anụ na rice daga 100,000. Nwaanyị m ekwe ya, masị esi gịnị? Anyị abịama chọọchị ma jụ ya sị, ndị chọọchị anyị kwana olee otu ha si erigo nri? Rice 100,000. O nwere ndị gọọmenti n'onwe ya, gọọmenti a dowere rice a na 100,000. Nwere ndị onwe ka ha kwụga salari, kpọọ ụmụ nwoke ji nwaanyị kpọrọ ụmụ anọ, ha anaghị akwụrụ ya 80,000. Ma otu akpa rice ọnụ mmanụ 6 ga-eri ikekwe ọnwa abụọ ya aga nọ na 100,000. Onye dị otu ahụ nwere ike ka afọ na-agwụ ya lele anya. O nwere ihe ndị Naịjirịa na-akpege n'ekpere ugbu a akpọghị ya crossover night, ya wụ 31st, n'abalị 31st unu abịa. Okwu Igbo nọ n'ime ya wụ asị achụọla afọ. Ya wụrụ na Mbaise, asị afọ gbarakwa aka na ya wụrụkwanụ
no beans. Ona amara here ya ne aso. Here ni awa for barakala. Okay. But on we prende ja pa for na pokrite. Here ni na ho ihe are mano yo. Ha pa for ashe ya na ama. Ụfọdụ adịghị ọkụ, ụfọdụ apafụtasị ya. Lejimekwa anya ịpafụ na mkpọkọrịta ọ dịkwa izi. Because afọ bịa bụ nwere ike mkpọkọrịta ahụ narị mkpa. A gwakwara gị eziokwu nwanne, ụkwụ onye ọbụla apafụta ma gị esoro jee pafụta. So na-elejikwa anya ama ama. Ya hụ na anyị nwere ike kpacharacha anya kama ịdamu na ịda aka n'eze na ịdị ikikere eze. Anyị nwekwara n'ike dụgharịa n'akụkụ nke ọzọ si anyị na-ekwere ihe ndị ọma Chineke mere anyị ka anyị kelee Chineke nene. Because ọ otu ụzọ isi anala ebe memba m ji eweta gị ego ji eri rice. Mana kpa m hụrụ mkpụrụ anya gị abụọ ga-ele m ele gị. O mean na o nwere ihe eriri. Ma ọ were rice ọwụhụ rice o nweta na ihe eriri bịa ma chọọchị. O wee ji ọwachi. Chineke ekele dịrị ya. Ekele dịrị ya. Ekele dịrị ya. Ekele dịrị ya. N'ihi m kọwara gị ka o jiri dị, ị ga-ama na ọtụtụ ndị na-anaghị eri rice wu big men. Many big men na-ejikwala erila rice. Unu lege m. Akwaga gị ka o jiri ere. Many big men ejiri eri na nini. Oh, unama. So rice ahụ ejekwili wute gị too much. But unu ga-eri rice. N'aha Jizọs. Onye abụọma wee dee akwụkwọ abụọma na isi ọgụ ise na asaa. Narị na asaa. 107. Verses 1 to 3. Ya don ala. Wee sị. Mgbano. Anyị gụọ na nga. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya. The first foundation is that God is good. Many years ago, I was in UCH, University College Hospital, Ibadan, where I was taking care of my late wife. And that day, the doctors called me out and told me, I hope you know that we are just here waiting for her to go. I wasn't waiting for her to go. Before they told me that thing, apamuche na enwere rekpa Chineke ga-eji mee ya. Ma akpọma nna m ukwu na enyi m nwoke Sir Oliver enwere m. See, sir, pray for me. Look at what they told me. And I was crying. Yasim, nai, ihe ọwụla Chineke mere dị mma. Hey! Man! Achọga m ọgwụgwọ nsọ nye nwunye m. Mebe akwa. Mgbe ahụ awụkwa m akịrị ụkọchukwu. Nnukwu ụkọchukwu. Archdeacon of the cathedral. And in a few months became the dean of the cathedral. Nebe akwa. Nebe anam kola gị. Mwa nwaanyị m were in that church service in June 2017. Ebe dedicatory Kato. Kato, we hear Jinako over the diocese ọnụ, especially Bishop Cyril, n'ọrụ chafuya, after over 20 years. Bishop Cyril posted us there 4 years or 3 years. 4 years off for a for, but 3 years. Kaino after the 4 years, Kaino, he dedicated cathedral. Let me tell you, the service of that dedication I constructed from page 1 to the end. In fact,
nwere nke eruru na the service program nwere gap na-ama ahịa ga-etige ya. Chineke nye m amara na-echefu ahịa ga-etige ya. At the point of dedication, mgbe primate ga-declare this cathedral to be dedicated, I personally inserted a hymn, "Shout to the Lord," in that place. And I was carrying my wife, sick with cancer, in that church service. A room the primate declared the cathedral dedicated. The whole congregation rose with that hymn, "Shout to the Lord." And as they were singing, I went into the vestry crying that my wife was dying of cancer. Yet, I called a servant of God and my friend. The doctors have told me that my wife is dying, except God intervened. And I expected that my brother would have said, "Nah, you don't worry, we are praying, it will not happen." That is what we will naturally say. But he said to me, "Whatever God does is good." The foundation of our thanksgiving is that whether my wife was dying or your own is living, God is good. Kelenu Jehovah. Nihi no mere gini. Nihi na ruo mgbe ebighị ebi. God is good. Kelenu Jehovah. Nihi na ọ dị mma. Nihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Verse 2. Ka ndị Jehova gbapụtaworo na-asị otu a, bụ ndị ọ gbapụtaworo n'aka onye mkpagbu. See, it was not good for them. O sikwara n'ala niile chịkọpụta ha, where they were slaves probably. Site n'iru anyanwụ na site n'ọdịda anyanwụ, site n'ugwu na site n'oke osimiri. Every condition that is good for you has been provided by only one person. Aha ya wụ Jehovah. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya. Ọ mara ma mee rice awụrụ ihe na-eji eri na December. Ana ya agwụla. Ya edome rice otu ishi, dome ji, dome akpụ, dome kwenu ihe ndị ọzọ ya ayaso. Arị ngo ruru eru, Chineke nwere ike ya eti ego osisi ụdara n'azụ oyi unu. Chebiri 2024 maka o nwere ndị ga-arụ ụdara ya ejide ha for 20 minutes or 1 hour. Ife achọma ihe ọzọ a ga-eka n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya. So, ọ dịla gị to decide whether you want to consider the goodness of God or the pains of your time. It is your choice. Ka ahụ na adịla gị ma ị ga-eche na ịdị mma Jehova na ebere ya na-adịghị agwụ agwụ, ma ihe ị ga-ejikwa n'ite ike isi wee na-eche na-akụ na-akpa ikikere eze na-akọmpleni ma o jiri karachala gị njọ. Ka ọ bụla ị họrọla onye abụ ọma si ya ma akwaghị ka ga hịa ma anawo na Jehova ruo mgbe ebighị ebi ka ebere ya. Verse 4. Ya bịa bido na verse 4. Chifụta m ọnọdụ dị iche iche ndị mmanụ gabigara. Onye abụ ọma lekwe ya lee ya sị ka ndị dị otu a sị n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya. Verse 4. Ha fugharịrị n'ọzara n'ụzọ nke bụ naanị ala tọgbọrọ n'efu. Ọ dịghị obodo obibi ha chọtara. Ndị agụụ na-agụ na ndị akpịrị na-akpọ nkụ ka ha bụ. Mkpụrụ obi ha adịghị enwe ike n'ime ha. Ha wee tikue Jehova na ahụhụ dịrị ha. O wee napụta ha n'aka mkpa ha niile. O mekwara ka ha zọọ ije n'ụzọ ziri ezi, ijeru obodo obibi
ka ha kelee Jehova ekele banyere ebere ya na oke ọlụ ya niile nke ọ na-alụrụ ụmụ mmadụ, n'ihi na o mewo ka afọ ju mkpụrụ obi na-achọsi ihe ike. Ọ bụkwa mkpụrụ obi agụụ na-agụ ka o nyejuworo ezi ihe. Ha kelee Jehova n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ụmụ Chineke, nga mụ na gị nọ taa, nwanne anyị nwoke Osi Chiedu, ọ wụ n'isi nga iji aga ya ma na-aga ya, ọ wụ ka ha akwa eziokwu, ọ wụ nga ka ha kidnapụrụ ya iji agafe nga ahụ ala. Ekele dịrị Chineke na ọ nafọra Osi ụzọ ụmụ ọkanne nga. O nwere ndị otu anyị ji ọrụ ebe ahụ ihe wiiki anọ gara aga, ọwụmi wiiki ise, agaje eshi ebe eji ọfọrọla ruo n'ụmụ ọkanne nga. Ha akwụsị moto ha, ndị Fulani ewere egbe gbaa the man at very close point. Ya azọ ndụ ya, Chineke enyere ya aka n'ụlọ ọgwụ, Chineke anafụta ya. O nwere enyi m nwoke kpọrọ m afọ from Jos, a Christian brother si Jos na-agaje Port Harcourt. Ya mekwa ya na ha ekwuo na fon, eshile Jos, ị ga-ama ihe manụ gbara si Jos ruo Owerri n'ụmụ apụ ịbaga ụmụ akwụkwọ nga. Akpọzia fon ara ka a na-anụ for more than 3 weeks. Maka onwe gị garịga ịgakwa ga abata hị na aga akeze ije eri rice. Masị gị nwanne, kelekwenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na rue ka ebere ya. Anya amara na onye anyị kele ga anya wụ ndị Amerịka. Ahịa wụ Jehova, ọ dị mma na-eme mma, aka na-agwọ ọrịa, ụzụ na-akpụ nwa, echeta obi esi ike, okoko Sharon, igwe ka ala, ọgaranya ngadanga, nwanne otu onye a na-akpọ otu ugbo ọzọ ugbo 7. Kelenu Jehova n'ihi na ọ dị mma, ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Unu amarakwala sọ nwere ebe snow eji amagbu mmadụ. Snow akụ igwe kpa akụ igwe omena n'obi nze before. Unu ahụbeghị ya mbụ. Many years when I was a small boy, o nwere mgbe mmiri ga-esome a ji akpụ ya akụ igwe. Ya wụ very blocked water, mkpụrụ mmiri, ọwụkwa mkpụrụ nke ụmụaka si gị. Ịhụ ọnụ ya mbụ. Arị maka ọ daga ugbu global warming emebichara ihe niile. Ya daa. Ya ahụ nwere ebe o ji adake ha ba kugbuo mmadụ. Jehova echekwa gị ga abara. Ị marakwala na bọọsụ agbaga ga-agba bọọsụ. Ime onye pahịa ọba ba ime bọọsụ ga nọrọ nke ughere eghe gị. Onye ụkwara ada ya akwa ịga gị ya n'ọnụ, ịparakwala lakpuo, mana Jehova echebiri gị. Immediately ichi ughere ahụ ya kụtuo ya, delegation ga ahụ fụọ, onye ahụ akwara ihe lama ga-evurukwana nwa ndụ gị lama. Ịma ihe Jehova arụ na gị. Ma na-asị gị kelee Jehova n'ihi na ọ dị mma. Anyị si n'ihi na rue. The Lord is good. Ụmụ Chineke, ọnwa anyị ikele ekele a ka m gafee ya n'akụkụ ọzọ, mekwere include ikele mma na ibe gị. Ikele mma na ibe gị. O nwere ihe practices we find it difficult mgbe ụfọdụ iche ihe ọma ma ọ wee ikwu ihe ọma ma ọ wee imesi ihu ebe mma na ibe anyị nọ. Iche ihe ọma, imesi ihu ebe mma na ibe anyị nọ. Ndị nke Kraịst kwesịrị iwu ndị na-enwe ihu sara mbara. Ọ wụ eziokwu
na ihe adịchaghị mkpa ijiri chọọ ya, mana ihu gị dị mgbe iji agwaga mmadụ okwu na-agwa onye ahụ ihe ibu n'uche gbasara ya. Ọ na-adị mkpa ka anyị mụtakpu ikwu ihe ọma, ghara ịwụ ndị ọ na-agụ agụụ ịchọ ihe ọjọọ anyị ga-ekwukwugide mmadụ ibe anyị. Onye ahụ nwere ike ọrịcha mkpa anyị jiri chọọ ikele mmadụ ibe anyị ekele, ikele ekele si n'obi anyị niile, isi mmadụ ibe anyị imeela Chineke gọzie gị. Ga na-ajụ m onye gị na-ekele ugbo ịhụ na akpa Ọgọstina jinọrọ nga aha enyi gị nwaanyị ka ahịa ọnụ Ogechi agbasakwala chọọchị ga-ekele ya. Ogechi agbasakwala ga-ekelekwa ya. Ịghọala? Ọ nwere onye ga ya ga-anọ unu jinọrọ nga ugbu obi a ga-ezughị ike taa. Eji ọwashi ọ bụ eziokwu. Ọsọ onye ga ya nọrọ n'oche nọzie alama ya ekoro akpa ya ga-ekoro oke gị unu ala mme nwanne Chineke gọzie gị n'ime na nna ya na ajụma gị mere nini gị si akpama gị nọrọ taa nọchaa anya ala n'udo. Because aga m stadium o were mgbe nwa okorobịa mmemme eji aga ele bọọlụ ndị iwu anyanwụ nashọnal. Jeruo ebe ahụ anyị ji ele bọọlụ ndị aparị mgbe ahụ 11 o'clock bọọlụ a ga-akụ 4 anyị aga m 11 n'ụtụtụ because arị ego taksi anyị ji agachi anyị ga-eji ụkwụ anyị garuo ebe ahụ anyị akọrọma iwu anyanwụ kọkwara kpa Abiola Babes akụkwa ndị nke ọzọ Rangers International anyị ga-anọ nga anyị kọga 11 fọ akụọ abịa ịkụ bọọlụ. Ị ga-anọ nga ahụ ịmara na akpa stadium ahụ jiri na arụchara steepụ ya kpọtụjala. O nwere ihe ị ga-ekwu nga ahụ ma ọkwa n'ọnọdụ ihe otu onye a nọrọ n'azụ kpala ndị enyi ya aka anya si ya n'ọnọdụ ịnọ ha nga na ha ikwu ga-abaghị uru ọhịa ha emanya ha kpamanya ha amaghị kwe ị na ga-adafu ebe ahụ. O wee na-abịa nga ahụ ga ajụm ahụ onye mara gị ya onye ga-ekwedekwado si ya mara gị ifule. So mmanụ ghara gị nọchana lakpume kelekwa onye ahụ kelee ekele. Nwunye di gị ka ya nọchi gị agaji ọ chọghị ahụ gị ọka ịchọghị ahụkwana ya gbalị akwa kelee ya o. Krismas ya arụmine ma ọ wụ dị n'ogbe bred gị si ya nwanne m anyị nọchara ruo n'afọ ya ekwa Chineke ekele dịrị ya bikos o nwere nwaanyị gawu nwunye di gị bred ahụ ịpa aka ezughị ị ga-emefu n'okwuru ka ị ga-ekwu chipụ ụtụtụ ị ga-anụ ibe ga-eje ubi avọ ọrụ ha ibe ga-eje ihe dịrịla ha ịnọ na ga nwunye di gị si ịhụ na aka ga ya nọchara nnọọ Chineke emena gị ebere adịghị ka ọ maka gị ga-ejere ihe dịrị ga-abata ga ọkọgala ndị mmadụ narị ihe hụrụ rie bikos o nwere ndị ka ọrụ ha wụ ịkọ ihe nọ ga-eriri afọ ịhụ na akpa o jikwara ihe mkpa ga eziokwu arị ọnwụ naanị garị ọhụrụ n'abalị eche ọhịa na eriri afọ kemgbe nwanne ji ha akọ ga-agarịga gaa hụ onye ke ga ya nụrụ arị ihe ọkọga gị nwanne asị gị mee gịnị kelekwa ya o kelekwa ya si ya nwanne imekwala Chineke gọzie ya n'aha onye ka ahụ magakwa n'ụgwọ ka kelekwa ya. Ee chọrọkwa ogbe bred nye o bikos o nwere ike ya tacha bred gị ọka ma amaghị. Verse 10 ndị na-anọdụ n'ọchịchịrị na onyinye ọnwụ bụ ndị mkpọrọ nke mweda n'ala n'igwe n'ihi na ha nupụrụ isi n'okpuru okwu Chineke. Hụ ya makpọ ma Chineke ọ gara kwega ha n'ọkụ mmụọ ha efu ebe ahụ. Akwụkwọ nsọ si lelikwa ndụmọdụ nke onye kachasị ihe niile elu o wee mee ka obi ha rụrụ ala n'ịdọgbu onwe ha n'ọlụ ha sụrụ ngọngọ ọ dịghịkwa onye na-enyere ha aka. Ịhụ ya ndị ahụ ndị nupụrụ Jehova isi o ha wee tikuo Jehova na ahụhụ mere gịnị o wee zọpụta ha n'aka mkpa ha. Ọ na-eme ka ha si n'ọchịchịrị na onyinye ọnwụ pụta. Ọ na-etichikwa agbụ niile ha ka ha kelee Jehova ekele banyere ebere ya na oke ọlụ ya niile nke ọ na-alụrụ ụmụ mmadụ
n'ihi na o tipịawo ịbọ ọnụ ụzọ niile ibo ọnụ ụzọ niile nke ọla, gbujikwa ihe ntụji niile nke igwe. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe. So mmehie gị ebe i mehiere a na egegarala gị chebiri eshe, ị ga-anwụ gaa anaja ọkụ mmụọ. Akwụkwọ nsọ si tikukwa Jehova taa, ya eme gịnị? Ya agbaghara gị. God does not keep you as a permanent enemy because God is good. Ụmụ Chineke, keleenụ Jehova n'ọnọdụ niile ọbụla. Obodo siri ike, keleenụ Jehova. O nwere ike ọ na-ana ịka njọ, keleenụ Jehova n'isi ụmụ anyị ndị nọ n'okporo ụzọ na-agbagharị ebe niile. Keleenụ Jehova n'isi ndị nwunye anyị ndị ọdị hụ ha achọm ụzọ. Ọ wụrụ dị n'ịrụ anyị mmanụ n'ọnụ, ha arụ anyị asị ngwa gama arụ onye ga-amanasa adị ihe iri. Keleenụ Jehova n'isi ndị nna ndị na-achịkọta ezinụlọ. Ile anyị iwe dị onye nna kpọ oku, enwere ike ma ọsụ ya eti ha nọrọkwa n'etiti ya agbalije akpọkọta achịkọta. N'ihi Jehova wee onye nyere anyị onyinye ndị nna, nye anyị onyinye ndị nne, nye anyị onyinye ndị ụmụaka. Ọnọdụ ọbụla niile ka anyị na-echeta ikele ekele, na-ekele Jehova. Anyị na-anya n'azụ na Febụwarị, Jenụwarị, ka anyị ghara ị na-agụ naanị ebe o sirila anyị ike. Ọ dịkwa mkpa na anyị ga-ewefu n'ohere n'ebe Chineke mere na anyị ihe niile dị mma, gụọ ma kelee ya, n'ihi na Jehova dị mma ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ọnọdụ ahụ i chere na ihe ọjọọ enwe ike ịfụ n'ime ya. Anyị anụọla na somebody gara na factory zuru moto agba mbụ. Factory zuru moto agba mbụ. The first time echi factory pafụta moto ahụ, nyara ya fụọ. Mgbe ọbụla shigaru nga ya akụ inchi moto agba mbụ. O nwere ndị ke ha wụ moto ahụ azụrụ eshi. Otu nwoke onye Mbaise ebe si Port Harcourt zụọ moto parala ụlọ ji gosi ụmụnna ya na Mbaise, rute ebe ahụ shihi ya. Ọṅụ ada ebe niile. Mgbe ahụ onye zụkọkwana Mercedes Benz, nwa okorobịa apara Mercedes bịa. A na-aṅụ ọṅụ, a na-apịshi mmanya, na-aṅụ mmanya, ya esoro aṅụ. Ha hacha ya na-aṅụ, kpọsarị ọzọ lachi. Mgbe o ruru ebe 4:30 ya si ya lakpuola. Nwaanyị agbama jee were ki moto sotuo. Nwoke achọọ ki chọọ ọhụhụ ya ma onye ji ya. Ya tụgharịa lee nwaanyị ya, ịhụ na ki ya m chọga akpa ọwụ gị. Agị ji ki na ịchọsị m lakpuo, agakwana m ala pọtụ taa. Nwaanyị arịọma die rịọke ya, ya baa n'ọgụ, baa na mpa. Ewefụnahụ ki taa ma egbuo mmanụ, ewefụnahụ. Ndị mmadụ sị na nwaanyị ọ wụrụ maka iji ki nye nie, ha ewere ki nye nwoke ṅụrụ mmiri. Ya bụ ịga moto fụrụm irute Ngọkpala junction nga. O nwere one village just before Ngọkpala junction. Ya eshi etiti ụzọ mafe akara ụzọ, kwuru ụmụ okorobịa abụọ ma ya onwe ke towa ozu mma na-akpa ahụ nga ahụ pim. O ji ọṅụ ji iji moto akpa eziokwu. Ọ laruo nna na Ngọkpala n'afọ abụọ gara aga. Nwa okorobịa Ngọkpala betike mere na-amakọ ya zụọ moto para ọzọ ala nwaanyị ya. Ya ewere moto ahụ pagara na nwaanyị ya ebe 3 o'clock in the afternoon. Nwaanyị ya aṅụcha onye nwute ya azụ ala moto. The young man sị mgbe ọ ghara ya akparị ya, o nwere ihe ndị ya chọrọ ndị mekaniki tijucha ya. Ya para moto jee tie ime. Ọ nọ nke otu igege shie kama na shop ya nke o ji ere shawama. Ya enyi ya nwoke a nọrọ ha ere shawama. Mgbe akwanụwu mgbe ndị amị nọchigo ụzọ ebe ha na ndị IPOB lụga ahụ nke karịrị ama m sa nọkwa ha peti kemgbe ahụ karịchara. Amanụ m ihe o kwuru, nọrọ ma shop ya eje kọma 10 abalị. Ya para moto ahụ kpọfuo enyi ya nwoke na-amakọghị asọ. Enyi ya nwoke ahụ ọ kpọfuru drọpụọ ya less than 1 minute. Ọ fụnahakwala nga ahụ ndị amị chega ọ gbafere bifọ jee drọpụ enyi ya nwoke. Ndị amị ahụ elee ya kwụsị ya. Akwa gbafere nke ugwu ha ya si
ndị amị ahụ gbuo onwe ha na onye ewo spine na ọ chụgharịga ha. Ha sị mgbe ọ dama ya akpụgharịa ịga ha ewere egbe ego ya n'olu ga-agbagbuo ya. Ozu juru mgbe ahụ na ịga na FMC enwe ma space na mọchụarị. Amị gbagbuchigo ụmụ Igbo enyekwa na ha saịn dị ị ga-eji mata ka ọ wụla ịhụrụ pa eti ahụ ọnụ ukwu ndị ụmụaka apaga ọwụ onye Biafra elekwala anya azụ gbagbuo ya. Ka ọ wụla pa isi dada ọwụ IPOB ọhịa gwara ha ha ele nwa okorobịa parala jezu ala nwaanyị esi ahụ ọ pịala ya moto na je mejie ya mejie ihe nwaanyị na hụrụ ozu ife ata achọkwara ya achọ bifo achọta dị ya. Apara kesi gaba n'obi nze nga ndị isi ndị amị si anya ama na ndị ọwụ anyị aga akpa ego unu ya arụrụ ha edila ha unu chọọla ka kọt ha ga-akwanụ kọt amị ọgbasakwana ha akpegbukwere na kọt amabịakwa ha ego bete ọwụ ha mejụga gị no mata ego ọbụla ọ sọkwara ha pega n'ụwa ụmụaka ahụ nna ha nwụrụ ha ga-ahụ ya ọzọ. Chineke eduo gị, Chineke achịkwa gị, ga-akpọsa ọwa ọkpọrọ gị garịcha akụ eluigwe akụgbughị gị echi na-agba gị asị ha ịma ahịa ọwụ eji akọ kpọchikpọchi ime akpọ jiri mee akụ eluigwe si ihe eluigwe kụgbuo gị. Chineke ele gị kpa ga akpụ ụwa ya elege gị ụfọdụ ndị kpụgidere ụwa ụmụaka enwe nne ga-akpụ ụwa ụmụ nwaanyị enwe di ije ekeri ala ha ga-akpụ ụwa. Chineke anụrụ eluigwe anya ya ha ahịa ele gị ọmịsiri otu mkpụrụ anya ya naanị kpee ọkụgbuole gị zegbuo gị ga-anwụ ya hachia gị si gị nọrọ ruo taa. Masị gị biko nwanne cheleakwala echiche esiri ihe ewe ike aka gị. Ihe naanị m gwara gị wụ kelee Jehova n'ihi na anyị si n'ihi na rue ka ekpere Chineke. Ka anyị kelee ya n'ihi ebere ya ọbụnadị site n'okwu ya nke anyị nụrụ kasị ya omena. Onye naanị ya bụ Chineke, onye na-agọzi ndị ya, onye na-eleta ndị ya na-ele ha anya n'ọnọdụ anyị dị. Ka anyị kelee ya sonye nwanyị imena ọbụna site n'oru gị jiri gwa anyị okwu gị. Chineke gaa n'ihu ịgbajie n'ike gị, gaa n'ihu Jehova iji ya n'ọlụ ebube gị dịka ị na-aga. Anyị na-asị onye nwe anyị nye anya mara ịga n'ihu n'ikele gị n'ọnọdụ niile. Kwee ka okwu gị nke anyị nụrụ site n'ekele Chineke ka ọ bụrụ ihe anyị ga-eji wee ịgọzi gị n'ọnọdụ niile, ka ọ bụrụ ihe nzukọ gị ga-eji wee gaa n'ihu. Onye nwe anyị kwee ka okwu gị mịa mkpụrụ n'ime anyị. Onye nwe anyị dịka ọ na-amị mkpụrụ n'ime anyị, ka ọ bụrụ ihe a ga-eji wee zụọ obodo gị, ka ọ bụrụ ihe a ga-eji wee zụọ nzukọ gị. Onye nwe anyị site n'okwu gị ka anyị keta oke n'ebe ị nọ, ka ọ ga-abụ n'ala n'ikpeazụ Chineke anyị niile ga-eji ekele wee bata n'ala eze gị. Ka anyị rịọrọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Hallelujah. Anyị ga-eweta ihe onyinye anyị, the Sunday offering, the service offering, dịka ndị bandị ga na-enye anyị egwu. Anyị ga-eweta ihe onyinye anyị. Chineke nam imela o, Chineke nam imela o, Chineke nam imela o, imela onye na-eme mma o, Chineke nam imela o, Chineke nam imela o,
Chineke na imela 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 imela. Onye na-eme mma Chineke na imela Chineke na imela Chineke na imela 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 imela. Onye na-eme mma Chineke na Chukwubioma imela Chineke na ọ dịka onye ga-ejitu n'oge Chineke na imela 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 imela. Onye na-eme mma Chineke na imela Chineke na imela Chineke na imela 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 imela. O kwere m nkwa o mezuo nkwa ya unu lenu o meri ya udu anya ụmụnne bịanụ Chukwu emewo ya ndị enyi bịanụ soro nwụrụ ọnwụ Chineke hicha ụmụ anya mmiri unu bịanụ ka anyị si ya dị anyị imela. Anyị na-enye onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbe ochie mama imela. Anyị na-enye onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbe ochie mama imela. Anyị na-enye onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbe ochie mama imela. Anyị na-enye onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbe ochie mama imela. Jehovah turned my life around. He turned my life around. He makes a way where there is no way. Jehovah has the finances. Who has the finances? Jehovah has the finances. He turned my life around. General thanksgiving and tithes. He makes a way where there is no way. Jehovah has the finances. He turned my life around. He turned my life around. He makes a way where there is no way. Jehovah has the finances. Akama futu onye dịka gị. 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 Agbanwe agbanwe, ịbụ na-agbanwe agbanwe. Jehova bụ na-agbanwe agbanwe, ịbụ na-agbanwe agbanwe. Kama futu onye dịka gị. I never see any God like you.
I never see any God like you. I never see any God like you. I never see anyone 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 like you. I'm on way. Ibu na I'm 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 way. Akama futu onye dịka gị. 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 Afụtụbeghị m onye dịka gị. Afụtụbeghị m onye dịka gị. Afụtụbeghị m onye dịka gị. Ọ dịghị onye ga-eji tụnyere gị. Ọ dịghị onye yiri gị n'ime atụ. Agbanwe. Ibu na-agbanwe. Ibu na-agbanwe. Jehova bụ na-agbanwe. Ibu na-agbanwe. Jehova bụ na-agbanwe. Ibu na-agbanwe. Agbanwe. I never see any God like you. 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 I never see anyone like you. I never see anyone like you. I never see anyone like you. Kai kpere Chineke. Onye nwe anyị n'ezie anyị na-ekele gị ọzọ n'isi ndị gị. Onye nwe anyị bụ ndị nọ n'iru gị. N'olileanya nke ha nwere n'ebe ị nọ. Ha wetara ihe onyinye seed. N'okwukwe ka ha jiri bịa. So onye nwe anyị na ị ga-ezute ha ebe ọ na-akpa ha. Onye nwe anyị na-ekwubi okwu n'ụbọchị a sị Chineke meghere ndị gị ụzọ. Gị onye na-egbu ụzọ n'ebe ụzọ na-adịghị. Onye na-esi ebe a na-egbofu ahịa bulie nwa ogbenye elu. Jehova onye na-egbo mkpa. Gị onye na-aga isi ya ebe ahụ wee fopụ ebe ọ na-arịa ha. Onye nwe ọ bụla ọnọdụ nrịanrịa Chineke fotu ya. Ọ bụla ọnọdụ ihe isi ike ebe ndị gị na-ele anya Jehova zute ha. Onye nwe ha ya wuo mkpụrụ a n'ebe ị nọ. Jehova kpee ka ọ mịpụta ezi ihe. Ka ọ ga-abụrụ ha testimony. Ka ọ ga-abụrụ ha onye nwe anyị dịka ha gburu ikpere n'ebe ị nọ. Ha ga-aghachi n'akụkọ otuto si Chineke imezuore ha ya. Onye nwe anyị mere ha ya otu a. Jehova karịa otu ndị gị rịọrọ. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Hallelujah. Just before we pray or we invite, just before we invite Mr. and Mrs. Ugochukwu Ibekwe, are they here? All right. Ugochukwu, please come. Are the little ones here now?
Hallelujah. Biko ọ ime ka anyị mara nwanne anyị nwoke na onye ụkọchukwu n'etiti anyị na nwunye ya. Mọmi nwunye ụkọchukwu Bili Anna Priscilla. The Reverend Paul Obilo. Ebe ahụ nọ aga the Reverend Paul Obilo na nwanyị ya Mrs. Priscilla Obilo. All how the first of the two priests in this anyị bidoro taa. So onye ụkọchukwu St. Michael Sobize na nabataga nwanyị gị. May God bless you in Jesus' name. This one hapụ ya n'ime church. Ụmụ ha ndị nke ọzọ nọ na children's service. Mgbe ọzọ anyị ga-akpọba ha n'etiti unu ahụ ndị ha wụ. Biko nụ ka anyị kọla nụ ha aka iji nabata ha. Okay, God bless you in Jesus' name. Anyị nabatara unu. Chineke ga-agọzi ije ozi unu n'etiti anyị. Anya unu ga-anọ makwanụ. Unu ga-eji ọṅụ. Anyị niile ga-arụkọ ọrụ a n'udo na obiọma n'aha Jizọs. St. Michael ga-etokwenu kara ka o toro na mbụ n'aha Jizọs. On that note, we welcome you. Amaya kwuru sị ụmụaka ahụ ga-abata eji chọọchị bete iche mecha ha abịa shi ebe ahụ bịaruo. Bete mgbe m kwugo okwu ya sị na ha dị ke ikpeazụ mere ha ise. Ya na-asịkwanụ m ke wụ the last one si amanụ. Nwanne arike tupu ama arinu ke enyi nwoke ihe eji akpọ m St. Michael nga n'obi nze a niile tupa 1 so echekwana si ga-awụ tupa 2 because nwaanyị m already awụrụla tupa 2. So beti imejime anya achọla gị tupa ake gị. Imejime anya achọla gị tupa ake gị. Anyị na-nye gị tupa gị enyi nwaanyị gị nyeruo ya. Ọrịkwa mmakpa ahụ. This is a very happy church. You will like to be here. You will love to be here. But echekwala ha emere carelessly. O nwere ndị bịachara chọọchị taa uche igbo anya ha to see. Voilà. So anyị onwe ka anyị kwado ndị ụkọchukwu. Anyị ejekwala emere anyhow. Is it not so? And therefore it shall be well in Jesus' name. Ahụna m umere Paul. Ahụna m movement ya. Anya ya kpekpere 7 o'clock. Maasị ya gbasala 7. Nwaanyị ya kụ nwa n'aka. Sị ha akwabatabeghị Chigozie Shinga Jekwenu ebe kende night. So si ya nwa ahụ ga-adị uncomfortable ha lakpume. Anarụ Sunday ọzọ ya mgbe ha akwabatala anya ya ekpe 10. Ya si ya jegwa nwaanyị ya. Ya nwaanyị ya ekwu ha si olu ha ga-achọrọ ịnụrụ manage anyhow. Onye ụkọchukwu ịnụrụ manage n'ọnụ ya ọ bụrụ ọrụ chọọchị. Onye ka ahụ esi ya lakpume. Ya sị gị ka ya mee gịnị ka ya manejie ka ya nwee ike soro n'ihe a na-ekpe na chọọchị. All first mark si onye ahụ bịara ọrụ chọọchị. Chineke gakwara ya ngọzi n'aha Jizọs. Ana mena season a nwere kpọrị. We will meet with you, the PCC and the elders of the church. Ga-meet gị together with the canon. Then anya hajiche and everything will go well. You will be very happy here. Call the aka ọzọ, call the aka. God bless you in Jesus' name. All right. Ugbu a ka band na-edu anyị.
Okay, but before you play, Mr. and Mrs. Ugochukwu Ibekwe, go and prepare for your Thanksgiving. Kahana Kwado, please be ready almost immediately. I am on the Mothering Sunday Committee 2025. The envelope Bahagoshi. 2025 Mothering Sunday Committee. Kahabagode for dedication. Only Shumwani Mothering Sunday 2025 for Mrs. Happiness Ibekwe on Ebe. Yabagode Happiness Ibekwe Leya. Ofola. Mrs. Amarachi Okorafo, we are secretary. Amarachi Okorafo. Chuwuma Ekoyabia. Idili Benny. Lady Georginia Chieto of our church. I dedicate Chabaki Paraponson. Lady Georginia Bakode. Mrs. Ebere Dioba Onoya. Ebere Dioba. Mrs. Chimesie Ohabwam Onoya. Mrs. Amarachi Ekesie. And you know the Mothering Sunday, Eche Parabella Church. Habere Iberi English. Iberi English. Mempoka kwa English ababrahabia. Mbano. Mrs. Chizoba Osuji. Chizoba Osuji. Victoria Wosu. Kate Wog. Miriam Ihana Cho. Oh, Miriam Nonga. Obiageri Okoro. Obiagerike. Onukwara here. Mrs. Obi Okoro Kwangwongwo Gibabebo. Mrs. Antonia Waneri. Mrs. Ifeoma Okoro. Lady Juliet Chiedo. Mrs. Choma Mechi. Na Omuwanyi Women Esco Nine. Bia neighbor. Omuwanyi Women Esco Nine. Mommy. Babia. Ka ikpere Chineke setịpụ n'aka ebe ha nọ biko. Chukwu ebi ebi. Ngwa chee ha n'iru Chineke rịọ maka ike iji jee ozi a. Rịọ maka ike iji jee ozi a. Na nke ebere anyị na-eche ụmụ gị ndị a n'iru gị maka ije ozi Mothering Sunday 2025. Anyị na-arịọ ka ịgba ahụ ume, nye ha ike na amara na amamihe na ihu ọma pụrụ iche iji jee ozi a. Ka n'ime ya ka ndụ ụmụ gị bụrụ ndị a gọziri agọzi. Onye nwe anyị ka ha cheta ihe eziri ha n'ozi, rụọ ọrụ ha dịka ụmụ nke Kraịst n'eziokwu, ka anyị wee nwee ọṅụ na ihe na udo gị. Gọzie ụmụ gị ndị a n'ije ozi ha niile, nye ha ahụike na ọdịmma, nye ha amara pụrụ iche, na mgbe ha ga-arụcha ọrụ a, aha nsọ gị ga-abụ ihe a gọziri agọzi. N'otu aka ka anyị na-agọzi envelope ha ji anakọ ihe onyinye ịsọpọtụ Mothering Sunday. Rịọ onye nwe anyị ka ị gọzie ya, ka ndị niile ga-ejikwara ngwa ọrụ gaa sọpọtụ ihe a na-eme ha, ụgwọ ọrụ ha agaghị akwa ha, kama n'ime ya ha ga-enwe ọṅụ, nwe udo, nwe amara Chineke. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na-agọzi Mothering Sunday 2025 na ọ ga-adị mma kara nke ọbụla ọzọ emerere n'oge gara aga. Onye nwe anyị na amara gị ga-abara ụmụ gị ụba. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mmadụ niile wee sị, Ọgọziwo m. God bless you. Ọgọziwo m. Ọgọziwo m.
o mere m ihe dị mma. Ọ gọziwo m, ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Chi dị mma, chi anyị dị mma o. Chi dị mma o, chi anyị dị mma o. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Chi anyị dị mma o, ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Chi anyị dị mma, chi dị mma o, chi anyị dị mma o. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Chi dị mma, chi anyị dị mma o. Chi dị mma o, chi anyị dị mma o. Ọ gọziwo m, ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe mara mma. Ọ gọziwo m, Chukwu obiọma agọziela m. Ọ gọziwo m, o mere m ihe dị mma. Sọ gị dị mma, dị mma, dị mma, dị mma. Sọ gị dị mma, dị mma, dị mma, dị mma, dị mma, dị mma. Naanị gị dị mma, dị mma, dị mma. O mere m ihe dị mma. Chi dị mma, chi anyị dị mma o. Chi dị mma o, chi anyị dị mma o. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Ọ gọziwo m, ọ gọziwo m, o mere m ihe dị mma. Sọ gị dị mma, dị mma, dị mma. Ọ gọziwo m, o mere m ihe dị mma. Ọ gọziwo. Anyị na-eche n'iru gị, Chukwu nọnyere m Destiny na Divine Chizaram. Na-ekele gị maka onyinye nke ụmụ ejima a. Gị onye na-enye onyinye nke nwa, ka ebulie aha nsọ gị elu. Biko gọzie ụmụaka ndị a, wezụga ha n'ihe niile bụ ihe efu na ihe rụrụ arụ. Mee ka ha bụrụ ngọzi nye Chineke, nye chọọchị, nye ezinụlọ, nye nne na nna. Ka ha bụrụ ihe, ha bụkwala ọchịchịrị. Ka ha bụrụ ngọzi, ha bụkwala nkọcha. Ka ha bụrụ ihe eji ama atụ, ha bụkwala ihe eji akọja akọja. Onye nwe anyị gọzie ha n'aha Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekele gị n'isi Ugochukwu na Lovet, na-arịọ ka ị gọzie ha. Rọpụtarala ha ihe niile dị mkpa iji zụọ ụmụaka ndị a, spirit, soul and body. Kachapụ ha n'ihe niile bụ ihe rụrụ arụ. Gọzie ha,
gọzie Ugochukwu ịbụ ezi di na ezi nna nye ụmụ ya. Gọzie Lovet ịbụ ezi nwunye na ezi nne nye ụmụ ha. Onye nwe anyị Chineke pụrụ ime ihe niile, gọzie ha na ihe mkpata, gọzie ha n'udo, gọzie ha n'ọṅụ, gọzie ha n'ịhụnanya. Mmadụ niile ndị soro ha bịa na ọlta, Chineke biko gọzie ha. Ha niile n'otu n'otu, oge na-abịa nso nso mgbe ha ga-abịakwa ịtụ mma mma nke ha n'ihi otu ihe maọbụ nke ọzọ nke imezurula ha. Ha ga-abịakwa ikele ekele n'ihi na ịdị mma. Baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ niile wee sị amen, amen. God bless you. Everybody testify, you are good. You are good, Jehovah. You are good. Everybody testify, you are good. You are good, Jehovah. Madonine si ebube, ebube Jehovah marama. Madonine nasi ebube, ebube Jehovah marama. Anyị niile na-asị n'ịdị n'ebube o, ebube Jehova mara mma. Anyị na-asị ebube, ebube Jehova mara mma. Chidimem, Chinaza mepere, Chidimma, Chinasa ndụ, Chinenye m ike, Chimudo, Chineke ọma, Chiobi ọma. Hallelujah. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Happy Sunday to you all. So you know gena koko si ya no. Si ya no. Onye nwa ga-agọzi anyị n'aha Jizọs. A na-echetara anyị na a ga-enwe important meeting ndị St. David family. Asị ka anyị chere immediately after this service today. Ndị St. David's family. Asị enwere important meeting anyị ga-eme. So ka anyị jisi ike. And that's all the mandatory for every member. So onye ọbụla bụ onye St. David family. Asị ka anyị chere. Asị ka ụmụ nwanyị ka chetara anyị na our conference ka anyị nwere na Saturday bụ 14th December. Asọ ga-awụ ndị MOU and WG ya wụ ụmụ nwanyị niile ga-eme the conference. Asị ka anyị jikere awụ conference dị mkpa ndị MOU and WG closing meeting. So ka anyị jikere maka ya on 14th ka ọ ga-abụ. Hallelujah. Anyị ma na ihe Sunday bụ Sunday na-abịa abịa. Anyị ma ihe anyị nwere na Sunday na chọọchị ya Sunday na-abịa abịa. Ndị nne nọma na ihe anyị nwere kwụsienu n'ike. Our annual harvest. Awụ ịchịkọta ihe niile Chineke mere anyị. Anyị eji ekele si Chineke o mere gịnị? O meena si na Jenụwarị ruo na Disemba na Chineke adịrị anyị mma. Ọrụ ma anyị gee ntị n'okwu Chukwu anyị nọ taa. Anyị amara na ọ dị mma ịbịa nye Chineke gịnị? Ekele. So Sunday na-abịa abịa wụ our annual harvest. Ma ndị grupu niile anyị ma otu anyị si eme ya. Anyị makwa na ka afọ a ga-aka mma. N'ihi na Chineke anyị dịrị anyị mma n'afọ a. Ọ ga-adịrị anyị mma dịka anyị ga-eme otu a n'aha Jizọs.
Praise the Lord. Anyị ekelelu no. Biko onye ọbụla cheta. Anyị na-eme harvest na Sunday na-abịa abịa. Na anyị bụ uche na harvest anyị ga-eme. Especially nke anyị ga-eme na 29th. Ke Sunday anyị ga-eme ya 7, 7:30 and 10:30. Ke 29th ga-awụ one service only. Ka ahụ every family agara akpọ ha here wamba eyetecha n'unu later. So unu kpọm ụmụnne unu na ụmụnne unu ebe niile ha nọ. Because ihe m chọrọ n'aka every family mkpọọla gị. Obinna ihe a na-achọ family 1 million. Chimanun. Because Amoga no Korama no moye busolus. Biamena anya. Chineke Shifunaha to show us example of Yakaka. Memeke meke bogi. Chukuma and Amarachi Okora for family 1 million. Friday you work out Manamara Mangampo. Enye ebere game ebola me look at 1-1. So you will anchor. So we she will gap on 1 million. Mege. Friday Pepe and Naomi Pepe 1 billion. It's all me getting billion. So, when I 29 town, onyo wala jikreme. Aga ma punu banu also punu 1 million. Aga ma non geshi. Bogun enyem pomini kebo gala bu. Aga ma bogun. Onyo wala jikere. Eshiu. Kwakwanu ndo ọzọ. Na Jesus ga-ekpe church na St. Michael's Ngeshi. Onye bịa, according to Bishop Cyril, ngozi Chineke wu onye jụrụ ya ibe ya ajụrụ, onye jụrụ ibe ya ajụrụ, onye ọhịa Ngeshi. 15th wo family ke ime church. Victory, Faith, Lagos, Joy, David, Samuel, Benjamin, Gang, Sunday KBabia, 7:30, 10:30, 29th of December, 9 o'clock. Are 7:30 nation. 9 o'clock. Onyo wala biamananga. Hena nchoro 1 million. Anapoya 1 million. Anapoya 1 million. Anapoya 1 million. Anapoya 1 million. So that immediately in the Napali roof, Tiga roof, Nelia, Marasem Kowake, Miniaga me church in Ga. Unuga whose speed age are royal. Oh, Iberia, Jenyem 250,000. Oh, you're not delay. I get Kama. I'm on a lucky his age, amigo. Elege Mokwea. Lucky yes, I say I will hear Kubi, a robber. Lucky Jeleke Kine Higina Faki Rejerekwa. God will see us through in Jesus' name. I will say, Jani Kuturufu, Yajani Kembeshu,
ka ekpuo ka ahụ ga-anọ n'elu ka ahụ dị ụtị very high elu kpa ya na ị na nga ahụ kpaka m unu enye m 1 million Raymond ọwụkwa 1 million ekwụkwa ya Martina ịlaruole ga akọwala ya because ahụ na m soja anụ ihe kara nke ọ ga-enu Martina ga-eme m ntị gwaruola m enyi m nwoke Raymond and Martina ọnụ fọrọ 5 million 5 million hallelujah Chineke anarakwa na-ekele o nara otuto na-agọzi m unu ngọzi nna kpeguru na ekpere ihe ke mkpemekpeme olu aga agụma kpege ma wumunu ngọzi anya ekwutu ụlọ ka ị gaghị ọzọ agbara nga eziokwu ndị Chineke ji ụlọ St. Michael's a agbatịga ndụ ha mgbe nna m ukwu NCJ na nna m ukwu KCK bịara agba egwu na ọta nga ata unu elege ha iwu KCK nga ọkpagha egwu ya mee onye ji ịgba position 9 na Manchester City ya agbokwa ya nna m ukwu KCK agbokwa ya NCJ na-agbọ achị ndị ma nsọrọ ha maazị Chineke ekele dịrị gị n'aha Jizọs Chineke ga-anụ ngọzi onye ọbụla jikere eme anyị ga-emechi anyị mechie Sunday ka ebe abịa anyị anaba family by family onye ọbụla ejikere biko nke ahụ na-emekwele ihe chọmaranụ m 11 million akaụntụ ga na-esi transfer ihe ọ ga na-akụ na bankị towai bankị na-ahụ ya na-akụ towai 11 million towai ndị m chọgasị ha bịa arụ ụyọ ana na-akpọ ha eme ọsịsọ may God bless you in Jesus name. Ị mara kpọlasị nwa gị n'ala bekee ma ọwụ nọ Port Harcourt ma ọwụ Kaduna ọ ga-abịa rufu shikwu ugbu jie ya si oke ihe ga-eme na 29th at St. Michael's arịkwa onye a chọrọ sa aha ya fuo onye ọbụla ga-aza aha nna ya echi Chineke ga-emere anyị ebere ọ ga-agachi ka ọma n'aha Jizọs nwanne anyị nwoke Right Honorable Uche onye agụcha na-eme ka anyị mara na mama ya hapụ ama m nunu na-amaracha na before me burial ya ga-awụ na 21st of December ya wụ Saturday 2 weeks today all right emecha ndị PCC nọ ya agbasala ugbu ma anọ na vestringa achọrọ m ndị okenye karacha ndị PCC nọ ya ma a na vestringa ahụ achọrọ m ndị okenye karacha ọ ga-eteki more than 3 minutes in fact ka anyị na-eme withdraw ndị PCC na ndị okenye ga-eso shinga anyị abaga very quickly in less than 3 minutes anyị ekwu ihe anyị ga-ekwu then we take it from there because anyị ga-ejele uche we have to go there and see and do chedakwa nne ya saw part of this church mụ na ama echegharala unu beti ndị okenye ga-aka m kọọ uche wụ part of this church grandfather so na ndị domerebe before ndị ihe anajiri ihe eji eme ihe jee nye ọrụ na baptist ya aga ebe so beto chefuba anyị from time to time uche remembers us so kpa nne ya nwụrụ sorry anyị ga-echetakwana ya. May God bless you all in Jesus name. Ka ekpere Chineke ịdị mma ịdị ukwuu
ịdị ukwu Chineke, o Chineke, ịdị mma, ịdị ukwu, mma gị zuru oke, ịdị mma, ịdị ukwu, o Chineke, ịdị mma, ịdị ukwu, mma gị zuru onye na-eme mma, ịdị mma Chineke, o Chineke, ịdị mma, ịdị ukwu, mma gị zuru oke. Ka anyị kpere Chineke, kelee Chineke maka ngọzi ya na ofufe eru a, kelee ya na ebere ya na-adịghị agwụ agwụ n'isi anyị, ịdị mma ya na ịdị ukwuu ya n'ebe anyị nọ. Cheta izu ụka a, chee ya n'iru Chineke, ihe niile dịrị anyị, ka Chineke gosi anyị ịdị mma na ebere ya. N'ihu ọrụ anyị, n'ije ozi anyị, ka Chineke gosi anyị ebere ya. Anyị kpere n'aha Jizọs Kraịst, na nke amara anyị na-ekele gị n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere gị dị. Anyị kelere gị na iduru anyị ọbụla n'ofufe nrọ a. Kelee gị onye nwe anyị n'ihi okwu nsọ gị nke anyị nụrụ, n'akwụkwọ nsọ gị nke anyị gụrụ, abụ ọma nke anyị busoro gị, arịrịọ ama ka anyị rịọrọ gị, nke anyị na-ekwenyere gị na ị na-emezuru anyị. Duo anyị n'ime ha niile, ka ebulie aha nsọ gị elu. Wezuga anyị n'ihe niile bụ ihe rụrụ arụ na ihe efu, ma kwee onye nwe anyị ka anyị bụrụ ụmụ gị n'eziokwu. N'ime izu ụka a, gọzie abụ ahịa anyị, gọzie ịga ọrụ anyị, ije ozi anyị, ọbụna egwuregwu na ihe oriri na ihe ọṅụṅụ, ka ha niile wetara aha nsọ gị ngọzi, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka ngọzi Chineke na n'aka obiọma ya, Chineke onye pụrụ m ihe niile, ọbụla ya onye nyere ọkpara ọ mụrụ naanị ya, Jizọs Kraịst, ka ọ nwụọ ọnwụ ike na ọnwụ ihere n'obe, ka a napụta anyị n'ọnwụ ike na ọnwụ ihere. Ka otu Chineke achebe unu, gọzie unu, ya na arịrịọ amara unu niile mgbe unu na-akpọku Chineke ya azụ unu, napụta unu n'ọnọdụ mkpa niile na ọnọdụ mkpagbu niile, nye unu ọṅụ, mejupụtakwa unu n'udo ya, ugbu a na mgbe niile ebighị ebi. Biko anyị na-esonye Sista Ann Iwunze na-ekele Chineke maka nnapụta mgbe ọ gara ihe ọwụwa ahụ sọjiri. Chineke mee ka ọgwụgwọ nsọ ya zuo oke, ka o nwerechasị onwe ya kpamkpam, ka aha nsọ gị bụrụ ihe ebuliri elu n'ime ndụ ya, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ụmụ nwanyị ka anyị na-apụ ugwu, unu ga-eche maka izi ozi dị mkpa. Ụmụ nwanyị ga-eche maka izi ozi dị mkpa. Abụ nọmba 214, narị abụọ na iri na anọ, 214.